Umu Udo Development. Ekene m ụlọ. Kene ezigbo mmụọ niile anyị na-emele ife, ya na mmụọ niile na-emele anyị ife. Welụsị na mbụ akpọkugoro m chi onye ụwa m bụ nwa eze efu na mba, wee kpọkukwa udo anyị ji maka wee nọrọ n'obi a, wee kpọkukwa udo di m nke dịbe nna m eji mkpọ n'ala welu akpọni, welu si na o nwere ezigbo nkụzi nwetara ọnụ tata Eke, bụrụkwa ọnụ a kind of a message. Ka m bịakwa. So nkụzi abụọ o yibere nkụzi nna anyị chi Ezude kụziri yesterday. That nkụzi nna anyị chi Ezude kụziri yesterday, mụnwa bụ ife amarụ m mụtalụ nnukwu ife na ya bụ nkụzi. So the 10 mas na that nkụzi mụtakwa ma ọ ya nwa mụkwalụ nkụzi a na nsikwa ka nye ya na a kind of a message. Adịkwa m entitled ịgbazi ọnụ, dịkwuo na entitled onwe onye ife nkụziri, ọ bụrụ na ịghọta ahụ ịjụ ajụjụ, biko because anyị amaghị ya dum. So nwere onye nobody is perfect. Ife anyị bịara ebe a bụ ka anyị mụrụ amụrụ, marụkwana ka anyị esi wee nata Igbo be anyị tozisia udo dị n'ala Igbo. So no part of our agenda iji wee nọrọ n'obi anyị. Ka m bịakwa ụmụnne m. So kedu nkụzi na-ekwu? Nkụzi na-ekwu bụ gbasara mkpa ọ dị dibịa ụnọ chọrọ ụmụ, especially anyị nwa bụ ndị n'obodo oyibo. Mkpa ọ dị anyị ebidogoro kịta na kpọbataba ụmụ anyị mụrụ n'obodo oyibo n'obi ndị ichie. Ka anyị bido kịta na akpọbataba fa n'obi ndị bụ ichie. Ka ife na-ekwu gbasara ụmụazị anyị mụtagasịrị n'obodo oyibo, ma ndị mụrụ n'obodo oyibo ma ndị mụrụ na in fact ọ bụrụ na iji nwa ụmụ gị kpọbatabeghị ụmụ gị n'obi ndị bụ ichie, dịkwa very important. Especially ife nna nkụzi a bụ nkụzi a na-eje ndị amụrụ 2013. Ka ịgasị ndị amụrụ 2013 by now ha adịgo 12 years. Ndị amụrụ 2013 by now ha adịgo 12 years. Kedu ife nna akọwa? Ife nna akọwa bụ ndị amụrụ dịgolu 12 years ekwesịrị ịkpọbata fa n'obi ndị ichie. And ọ dị very simple. Ọ dị omimi. It's a kind of a spiritual something and it's a kind of also a physical. Ka m bịakwa ụmụnne m. So ụmụnne m, ibi nkụzi a nkenke, ibi ya nkenke bụ gbasara kịta na anyị nwa bụgasị bụ dị jụụ nọ ma mmụọ ma mmadụ. Ịma na majority of us, almost onye m nọ na this platform a ji nwa. Almost onye m nọ na this platform ji nwa. Yes, ama m na ndị dibịa gbasara nkụzi a, mana ife njikwu na ife njiwesi na nkụzi a dị very important bụ anyị nwa bụ ndị n'obodo oyibo. Majority of us anyị nwa bụ ndị n'obodo oyibo, anyị amabeghị maka nkụzi a. Ikekwe ọ bụrụ na today ka ị na-anụ disi nkụzi, mana biko ife nna anyị ọ bụ biko ka anyị were nkụzi a just merụ ife megorie ka ọ bụrụ ya bụrụ a kind of something physical and it's a kind of something spiritual.
ịkpọbata ụmụ anyị n'obi ndị bụ ichie. Ọ bụrụ na iji nwoke, especially ụmụ nwoke ndị mụrụ ụmụ nwoke n'obodo oyibo, ọ bụrụ na ị ka nwere access ebe ụmụ gị nọ, and two, ị ka na-afụ ụmụ gị, oke na ọrụ dịịrị gị one day ije gote ọkụkọ. Ka m bịakwa, oke na ọrụ dịịrị gị one day ije gote ọkụkọ. Igote ọkụkọ, datị nwa ahụ ị mụrụ igbuorie ya bụ ọkụkọ, igbuorie ya gbusa ya bụ ọkụkọ, ọbara ya n'ala. That in it's a spiritual something and it's a kind of a physical something. Ọ dị nnukwu ile. Ife omine na-ebu that day na ịkpọbatago nwa gị n'obi ndị bụ ichie. And so before ị chọrọ igbu ya bụ ọkụkọ, ya bụrụ life ọkụkọ, enwe ya nwa gị aha anwụrụ. Ọ nwụrụ, ọ na-emeperi ụzọ, nwere ka esi emeperi ụzọ, nwụrụ ya bụ ọkụkọ bata. Imeperi ya ụzọ, ọ nwụrụ ya bụ ọkụkọ bata. Ịnarịa ya bụ ọkụkọ, idebe odo ịkụwachagolie n'ihe egburu ya ọkụkọ. Nwata a na-enweso obi aṅụrị. O debe ya bụ ọkụkọ. Ọjị, ịwa n'ọjị na n'isi ụtụtụ, n'ọnụ ụtụtụ ka ihe eji wee mee ife niile a. Ịwa ọjị, ịwacha ọjị, gọzie nwa gị na nwa gị ekpe ekpere, mee destin. Majority ife a dị very simple. Ịwacha ọjị, mee unu aṅụ. Nwatakịrị na nwatakịrị iwere ọkụkọ kụchasịa nwatakịrị ahụ. Ije gbuo nwatakịrị ọkụkọ. Igbuoru nwatakịrị ọkụkọ that day, nwatakịrị with friends, mmadụ one ma one ị chọrọ ịkpọkwa. Isiere nwatakịrị erie. Ndị n'ebe a, iwelu nwatakịrị ewere aka ya jee kulu. Ike isi nwatakịrị ewere aka jee bụ isi ndị ọla ikiri nni. Erie nni, nwere ya aṅụrị. Gụọrie egwu. Kedu ife imere ife a? Ịkpọbatago nwatakịrị n'obi ndị be ichie. Kedu ife mmiri by obi ndị be ichie? Ife a bụ guidance angels. Ịkpọbatago inyegofa guidance angels, inyegofa ikikele ha nwa ịdịzi in charge of nwa gị. Nwaanyị nwatakịrị eji wee ka ụta. Ife njiwe si na nkụzi a dị mkpa bụ gbasara anyị nwa na mkpa ọ dị ime ife a. Ọ dị very important because anyị nwa na-abụ this generation now. Unu watch, unu afụ na generation anyị na aya, in fact aya adịghọ unity, and two, unity aya adịghọ. I don't think na anyị nwere ike unite duto na ya adịghọ unity. Ọkwuche nke m ka m na-ekwusi ekwucha mkpụkọrọ. So ife m na-ekwu wee bụrụ important. Ọ dị ụmụazị amụrụ kịta na 3 ise ipekata mpe, ọ bụrụ na nwa gị dị 12 years, ọdọnwego nne ka ha karịrị. Ị na-ediri igburu nwa gị aha anụ ka ịkpọbata n'obi ndị bụ ichie. Isi n'idiri isiri igburu ya anụ, o nwere ife oyi ewepụ gị n'ahụ. As long as ị nọ n'onye Umu Udo, ị nọ na platform a, biko nụ ekwucha mkpụkọrọ uche m ka m kwulo wee si ọkwa tichin m nwetara. Were osi biko nụ onye nụkwa ya ka alụ nwanne ya. Sị daalụ na ụmụnne m, ka eke tata maalụ na anyị mma.